Ọhaneze ndị Igbo na-anụ onu m, onye ọbụla gụchasịa ntị gị ike. Omenala dị iche from ịgọ mmụọ. Ọ bụrụ na ị na-aga ụka as a Christian, ị na-eme omenala. Jụọ onwe gị, ọ gịnị bụ omenala? Ọ bụrụ na ịgba nkwụ nwaanyị, ị mere omenala, and the Bible support ya. Bible support omenala. Ịgụ Bible gị ọfụma, ị ga-afụ omenala Bible support gasị. Efu ndị mmadụ ji aka ha wee gbakanye na omenala, ya ga-ejisi gị na arụ gba afọ ọ bụrụ omenala. So ọ bụrụ na ị na-achịkọwa ihe gbasara chọọchị na the other side, ị na-akpọ ya ndị chọọchị na ndị na-agọ mmụọ. Enwere ndị na-agọ mmụọ nwe ndị bụ ndị ụka. Enwere ndị na-agọ mmụọ nwe ndị bụ ndị ụka. And ndị a na-agọkwa mmụọ chọkwara ịgba nkwụ nwaanyị, chọkwara ịnụ nwaanyị, ha agba nkwụ nwaanyị, ya bụ omenala. So ikpere arụsị na ịga ụka dị iche. So ka ghara ị na-edifferentiate, na-eme mistake ịpụtasị na ndị a bụ ndị omenala, ndị a bụ ndị ụka. No, ịgọ mmụọ ka ha bụ ndị na-ekpere arụsị, ha na-agọ mmụọ. Ndị ụka omenala, as onye chọọchị, you can practice omenala. Ịgba nkwụ nwaanyị, imego omenala. Ihe nkọwara doro anya na ka ajụjụ m chọrọ ịjụ, ọ bụ ndị na-agọ mmụọ wetara hospital? Ọ bụ ndị na-agọ mmụọ wetara school? Ka ọ bụ ndị ụka wetara hospital weta school? Ọ bụ na ọ bụ ndị ụka wetara hospital weta school, ka ezi ka ndị ọgọ mmụọ si na-ebo ebubo na-ebogide ndị ụka, si na ndị ụka si ndị mmadụ onye yaba ahụ ya eje n'ụlọ ọgwụ, eje ṅụba olive oil. Onye nwe kidney problem ebe aṅụ olive oil. Onye nwe liver problem ebe aṅụ olive oil. Onye ha kpụ n'ọnụ bụ Evangelist Ebuka Obi. Mana Evangelist Ebuka Obi ha kpụ n'ọnụ nwere the best hospital so far na Lagos, na side ebe ọ na-akụ ụka ya, which is Seraphic Hospital. Nwee ambulance in case of emergency. Yes. Nwee best doctors and best hospital. Ka ezi ka ndị ọgọ mmụọ si wee na-ebo Evangelist Ebuka Obi ebubo ụgha. Ntị ọdụkwa. Seraphic oil Ebuka Obi and olive oil ha ncha niile wu ordinary oil. Mana ya dịzi iche wụ na when the servant of God wụ Evangelist Ebuka Obi kpọkuru onye ọ na-efe, onye ya na-adị na mma, onye na-eme ihe ọ na-achọ, wee kwubie okwu wee sị ya, onye nwe anyị bi n'eluigwe nke atọ, onye mmụọ na mmadụ na-atụ egwu, ebe agbakuo gị n'oge awa, biko achọrọ m ka i were dị Seraphic oil wee gwọọ nwata nwaanyị ọya, maka na nwata nwaanyị a ndị dọkịta emechago ike agwụgo ha, ya ga-eji akpọ Chukwu ọgwa mgbe ike gwụrụ dibịa nke ụwa o wee bịa. That is when miracle used to come. Ọ bụ na paracetamol ga-eme gị ka isi ọwa gị na. Paracetamol will stand by miracle. Paracetamol is stand by miracle. Malaria drugs is stand by miracle, which is made by a human being from the inspiration of God. It's God that gives human being the inspiration, and the human being they were the Chukwu kere eke bụ mgbọrọgwụ wee mee ya wee bụrụ mkpụrụ ọgwụ wee bụrụ English tablet. All the glory belongs to God. Enwere ọya dọkịta agbọnwụọ agaala aba agaghị afịa ihe na-arịarị gị n'ahụ, ejego scan mee ihe niile. No way. When you come to onye Chukwu na-anụ olu ya, o weta oil kwubie okwu, the power of God will enter into that oil wee gwọọ gị ọya. Igosi gị na Chineke bụ gịnị? Ọgwọ mgbe ike gwụrụ dibịa nke ụwa. Eziokwu na enwere some ndị ụka, some ndị ụka na-apụta jekọta olive oil. They are not in peace with God. They don't relate with God. God doesn't talk to them. Just because I go there ha ghọọ pastor or prophet na-erezi olive oil ere. Onye isi na were sigbo olive oil ya gbaga go n'ọgwụ.
mana ọ bụrụ prophet niile and ọ bụrụ ndị ụka niile. And 90% of hospital ndị ụka wetara ya ka ezigbo unu si ebo ndị ụka ebubo ụgha na ndị ụka sonye ya ba ahụ eje ṅụrụ olive oil. Ntị ọdịkwa. So ọ bụrụ na-ekwu okwu my fellow Christian na-akpọ na ha ndị ọgọ mmụọ ndị na-ekpere arụsị, unu akpọzita ndị omenala ndị ọgọ mmụọ ndị na-ekpere arụsị, ọyụ ga na-akpọ ha. Ntị ọdịkwa. Enwere expose nchọrọ ime ndị ọgọ mmụọ a. I want to expose their secret now. I know they will come after me. Mana ihe mụ na ya so buru ibu, ihe mụ na ya so karịrị. Ọtụtụ ndị mmadụ si na na-eme vidio ka Ebuka Obi wike locate ya m. Yes, Ebuka Obi locate ya m. Ịmana Chukwu asị gị ya locate ya m. Yes, Zion members ndị olugbu locate ya m. Ịmana Chukwu gwa ha locate ya m. Ọ bụrụ na na-eme vidio ka Ebuka Obi locate ya m, may heaven no answer me. Yes. Because I want someone that we should not trust well to that man that put his trust in a man, his fellow man. You don't put your trust in your fellow man. You put your trust in God. Then God will not instruct a man to come for your rescue. If you put your trust in a man, in your fellow human being, she or he might disappoint you. Then you will say that there is no God. Are you getting my point? You don't trust your fellow human being. You put your trust in God. God will not see that you trust him as the God. He's a jealous God. He will not instruct a man to come to your rescue. Woe to that man. Woe to that woman that is trusting his fellow human being. All the Bible or room. Woe to you people. I don't trust human being. I trust in God. Ntị ọdụkwa. Ọ bụrụ na ị nwee faith wee kwenyere na Chineke ga-agwọ gị ọya site na Evangelist Ebuka Obi or any pastor ya na Chukwu dị na mma, o weta olive oil or mmiri nsọ kwubie okwu, that olive oil is no longer ordinary olive oil. It's now a supernatural, heavenly olive oil. The power of God about the olive oil, and it will begin to work with your faith. Yes, it will work with your faith. You see it manifesting in your life. All the glory will return to God. Maka ọtụtụ ndị mmadụ na-ekwu na olive oil ada agwọ ọrịa. Enwere mgbe olive oil ji agwọ ọrịa. Kama na ekwubi okwu na olive oil ahụ, the power of God will take his place. When the times come, and gị mara amara na ọ bụrụ ekpere niile ikpe ka Chukwu ga-aza gị. Ọ bụrụ ekpere niile ikpe ka ọ ga-aza gị. And you don't question God. Ntị ọdụkwa. Biko ihe nna ya ọ bụ na iwu nwa Chineke onye ọbụla gbasa ozi a, let us bring our brothers back ndị brainwash by all this occultic omenala n'ụzọ bụ eziokwu maka ebe a ga-abịa chịkọzie aka na ma ndị dibịa ma ndị mgbansi ma ndị occult ma ndị ancha niile bezi sozie na the umbrella of that omenala bụ ụzọ bụ eziokwu ha. All ihe na-eme na, that is the secret I want to expose. That is what is happening now. They will come for me. But Yamuni so Ebuka. Yamuni so buru ibu. Ịchọkwa enwa. Yamuni so o buru ibu. Anọkọta mpụta na-ekwu ya. Which followers? Who followers help? Now God they help. Now God go instruct human being to help.